Igbo bụ Igbo. Ohaneze. Igbo bụ Igbo. Ohaneze. Ndị Igbo mụrụ m na-ekiri ndị ama ama nke Ọkụchukwu Okafọ na-egwetara unu n'oge ndị Igbo Amaka TV. Igbo Amaka, ndị eji eje mba. Igbo mụrụ m ekene m unu, aha m bụ Precious Ọkụchukwu Okafọ nke na-ewetara unu ndị ama ama n'oge Igbo Amaka. Anyị buru bata n'isi mmiri n'ihi na asị n'isi mmiri ara agbarụ. Onye nọ n'obi ya tata bụ nnukwu mmọnwụ, asị na nnukwu mmọnwụ bata n'ọgbọ obodo awara ọsọ. Anyị ga-abịa ka anyị jee kwuoro onye anyị bịara na obi ya maka na oge ezuola mgbe anyị ga-eji kpa nkata. Asị na mbọsị a ga-akpụ isi ka akpụ afọ ọnụ ka nrapụba ilu. Anyị nọ na nke onye ndu anyị, onye ndu Igbo niile na Lagos. Nna anyị ukwu, anyị ekele gị na ọ ga-akọwara anyị onye ọ bụ, ọ kọwara anyị onye ọ bụ, anyị ga-amata onye ọ bụ. Biko buru oche nọrọ ala n'ihi na ihe anyị na-akpa ugbu a bụ ihe gbasara gị, ihe gbasara ezinụlọ gị, ihe gbasara mụnwa, ihe gbasara Igbo niile. Dịka Igbo ga-esi wee gaa n'iru, Igbo hapụ ịbụ ihe furu efu, ọ ga-adịrị na mma. Nọrọ n'ala ka anyị nụ site n'olu onye ndu anyị na Lagos steeti. Nna anyị, anyị ekele gị. Oriakụ. Daalụ sa. Afọ m bụ Solomon Ogbonna Agụene, ndị ochie ndị Igbo gburugburu. Anyị ekele gị. Onye ndu ndị Igbo na Lagos steeti ka a na-akpọ Ohaneze ndị Igbo. Mụnwa bụ President General Ohaneze ndị Igbo Lagos steeti. Daalụ ka isi wee nabata ndị Igbo Amaka TV ka anyị bịa ka anyị na-aga kparịta ụbụbọ taa. Anyị ma na ọ bụ ihe ziri ezi ka isi wepụta onwe gị maka na ị hụrụ ala Igbo n'anya. Anyị si na ọ ga-adịrị gị na mma, udo ga na-achị na ndụ gị ruo ebighị ebi. Anyị chọrọ ka ị kọwapụtara anyị ihe bụ Ohaneze. Omenala Igbo bụ, bifo nkọrọ gị ihe bụ Ohaneze, ụtaghị bịa n'obi m, ụmụ nwoke na ụmụ nwaanyị na ya, anyị ga-atagodo ọjị n'omenala Igbo. Igbo bụ Igbo. Igbo bụ Igbo. Ohaneze. Igbo bụ Igbo. Ohaneze. Ohaneze. Igbo bụ Igbo. Chukwu Okike, anyị abịa na ka anyị si abịa. Anyị weta ihe gị nwa nyere anyị, ihe na anyị mụọ ka anyị ji aka anyị eme. Ihe a bụ ihe gị nwa kọrọ anyị sị anyị were ya kpọkwuo afa gị. Ihe ọ bụla anyị ji afa gị wee kwuo na ị ga-eme anyị ka anyị si wee chọọ. Mụnwa sị n'ikikere nke ị nyere m na na-abụ ana ndị Yoruba na ihe ọma ọbụla n'ebe a anyị ga-ewere oke anyị wee na-achị azụ n'ala Igbo. Ise. Nke ọjọọ dịrị ha dị ebe a, ha nwa ama ihe dị n'ime ya, ha nwa ka maka ga-esi wee zere ya. Ihe ọjọọ ga-adị anya n'ebe anyị nọ. Ise. Anyị na ihe ọma ga na-arahụ. Ise. Na-ekuni. Ise. Na-emekọ. Ise. Ọmụ nwoke. Ise. Ọmụ nwaanyị. Onye nena nwunye onye ọzọ anya. Onye ọbụla bụ onye Igbo nọ na Lagos, ihe na-ekwu bụ asị onye isi onye ọbụla na-eme nwunye nke ya anya. Ise. Ọ ihe nna nwunye nke onye ọzọ na nwunye nke gị. Ọ dị n'ọfọ. Ana m asị ọmụ nwoke, ọmụ nwaanyị. Ihe ọbụla bụ ihe bụ nsogbu nọ n'ala Igbo ma nke so anyị wee bịa obodo a site n'ịkpa asị, site n'enweghị ịfụnanya. Asị m na iji m ikikere ndị Igbo Chineke tubegoro nwudo n'afọ nne m wee pụta ụwa maka ọ bụ na Chukwu si na ọ gaghị adị na m agaghị abụ eze mbụ na Lagos anọ kịta, onwe ihe ga-eme ka o wee dị ụtọ ahụ. Ana m asị Chineke ikikere ahụ iji wee mee ihe a, ihe ọbụla bụ nsogbu ndị Igbo, asị m na emebiri ya n'aha Jizọs. Amen. Ọkwa ka esi eme? Etu a ka ọ dị. Unu toro m Udochia. Udochia. Oriakụ. Udochia. Ụta ka esi eme ya. Ya bụ nke ahụ ma ikwe bụ Udochia na-apụta n'ụtụtụ echi mmenye ga-azụ gbangara. Na ọ ga-adịrị gị na mma. Egirigi ọgụ
nke a gosiri na enweghị ndị a na-asị ofu nye ọkpa ofu nwoke nye ọkpa abụọ nwaanyị so ya obodo nleji mmanụ ka anyị na-eje etu a ka ọ dị daalụ anyị afụgo na Chineke gọziri gị anyị ji wee welu anyị niile ji wee kwekọta ọnụ wee welu idu ndị Igbo niile nọ na Lagos wee tinye gị n'aka and anyị na-afụkwanụ ihe ya maka na asị na onye na-edu ọchịchịrị ada afụ ụzọ n'ọchịchịrị mana tinye ọkụ afọ ife ọchịchị gị bụ ife ka ọ bụ nyere ndị na-edu ye ha Igbo kwen ndị ala lele ha chiri m ghost mode they no dey see me ndị Igbo ekene m unu biko na-ekilinu ndị ama ama n'oge Igbo amaka nke Precious Ọkụchukwu Okafọ na-ewetara unu dịsi n'ike udo cha Igbo kelee aha m oke bakasị biko na-ekirinu ndị ama ama n'oge Igbo amaka nke Precious Ọkụchukwu na-ewetara unu Chukwu gọzie. Ọhaneze bụ ihe jikọtara Igbo niile nwa Igbo ọbụla amụrụ taa amụrụ gị echi amụghị anaghị ma nne gị si ana Igbo ọ bụrụ nna gị si ana Igbo nne gị bụgodoro onye ọcha nna gị bụrụ onye Igbo ịbụ onye Ọhaneze anaghị agbararị ya n'ọsọ onye ọbụla na-asụ Igbo ma onye abụla ya na-asụ Igbo bụ onye Ọhaneze ihe a bụ ihe jikọtara anyị ndị ihe a bidoro oge a nụsịrị agha the Civil War oge anyị nụsịrị agha ka nwa amadi Ebonyi site na-akpọ aka na-ebiam sị na ọ dịkwa na asị na ọ bụ na anụsị ọgụ wee merie anyị nwa n'anya anya na-agbakasị ọ dịka ndị enweghị nne ndị enweghị nna na-aga eweta otu ihe ga-ejikọta Igbo niile aka na-ebiam wee bido ya wee jekwu nna m ji aziki iwe wee kọgharị ya Zik esi ya n'ebe ọ bụ na atụmatụ dị ụta na ọ ga-adịrị ya na mma a wee bido ya n'ụmana afọ Igbo nọkwa n'ime Ebonyi steeti taa ebe a ka Ọhaneze si wee bido ihe a ka Ọhaneze bụ ihe eji ejikọta onye Igbo niile ịma ebe o si wee pụta ya mere na Ọhaneze o nwere ihe a na-edowe n'ebe ọbụla bụ ebe Ọhaneze nke a na-akpọ Igbo Ukwu bronze a chọpụtara Igbo Ukwu bronze ahụ na 1938 by nwa mmadụ Egoro ka ọ bịa bụrụ ya unu bụ nwoke a na-akpọ azọ ya anọsịa onye Igbo Ukwu wee gbuwe unu wee fụ ya wee chọọ ịgba ọsọ o wee kwụọ ihe ndị a niile ka afụchara wee fụ n'Igbo enwere ike ịkọwa ihe na-emere ha ihe wee were ihe ahụ wee mee ya dị n'ime Ọhaneze Assembly of ndị Igbo mmanụ Igbo mmanụ Igbo rienu biko na-elenu lewanụ ndị ama ama n'oge Igbo amaka nke Precious Ọkụchukwu Okafọ na-ewetara unu n'oge Igbo ndị ama ama oge Igbo amaka biko lewanụ ya ele ọbụla mmeliwe afa mbụ Uche Jombo unu na-ele ndị ama ama nke Ọkụchukwu Okafọ na-ewetara unu n'oge Igbo amaka nna anyị ukwu anyị matara na mgbe anyị rutere ebe a obi jupụtara m n'aṅụrị maka na mụ onwe m mahadum bụ na Lagos steeti ebe a amakwanụ m na
eri eji nwe Ohaneze enwe ebe anyị ga-asị na ka anyị jee nọ ebe a ka a ga-aba anyị ruo ka anyị fụ onye isi Ohaneze maọbụ anyị ruo anyị fụ onye ode akwụkwọ Ohaneze anyị ruo ka anyị fụ ndị na-arụ Ohaneze ọrụ ka anyị kpesara ha otu o sitere anyị maọbụ na o nwere ihe anyị chọrọ ịgwa onye na-edu Ohaneze na Lagos. Mana anyị hụrụ na ọchịchị gị na-erubeghị otu afọ idebegoro anyị ebe a ga-abụ anyị chifu gị anyị abịa bụ nke ndị oyibo kpọrọ secretariat. Anyị na-ekele gị maka nke ahụ maka na ka anyị nwe anyị bịara ebe a ọṅụ juru anyị obi maka na ntọala ọ bụ ezigbo ife ka ị wetara debere ndị Igbo na Lagos. Ya bụ na ụmụ m nwere ike isi ka ha jee Ohaneze secretariat ebe enwere ike ịhụ onye ndu Ohaneze. Anyị pụtakwa anyị ahụ gị anyị ahụkwana gị anyị hụrụ ndị ọzọ gị na ha na-arụ ọrụ onye ọbụla nọcha n'ikem n'ebe ha kwesịrị ịnọ. Anyị si na ọ ga-adịrị gị na mma. Kedu ka atụmatụ nke a si wee bido maka na anyị ma na ndị ọzọ chigoro Ohaneze na mgbe gara aga enweghị ụdịrị ntụzi a na atụmatụ otu isi wee debe ebe a ọ bụrụ ebe Ohaneze Igbo Lagos na ụmụ Igbo niile ga na-abịa n'ahụ gị. ugegbe eji eje mba ka ewu daalụ daikwu anyị mara mma. Oge m na-abịa ịdọ ndọrọndọrọ ọchịchị Ohaneze nke a bụ ebumnobi m mana oge m na-agbasa ozi ya ndị mmadụ ekwero na ụdị ha ga-eme maka ha afọnansi obere obodo wee pụta ebe ọ bụ na mụ na ụmụ nwanne anyị nwoke nwanne m nwoke onye Anambra na-adọ ya bụ ndọrọndọrọ ọchịchị abịanụ n'ebe onye nke ahụ nọ ego ka nkụ mụnwa na-agwa ha nke m ga-eme na nwanne anyị nke nara mmụọ a na-akpọ Oriwa dịka okwe si na ịkpata ego dị iche obi eji eri ya dịkwa iche. So oge m winere daisi nwetara ọchịchị maka ndị oyibo na-anọkọta ha chọọ ime anya awụọ ka anyị sụọ Igbo sụọ oyibo ndị mmadụ na-akpọ ya ngiri Igbo mana m na-akpọ ya nkirifi anaghị aghọta ya aghọta ọ ka mmechọọ ịsụ Igbo ịsụ Igbo chịkwana ịsụ Igbo ịsụ Igbo. So oge m nwetara dị ọchịchị enwe nwanne m nwoke nkwara ọyị nwoke nọ na ihe ndị oyibo na-akpọ House of Rep o wee kpọọ m sị m na ya chọrọ ka m bịa ka mụ na ya sị ya ọ dịkwa mma ọ masị m bịawa n'ụwa kịta wee banye ụgbọelu wee fere wee ruo Abuja ọ bịa kwụrụ m n'ọdụ ụgbọelu ruo na be ya wee sị m o nwere obere ego ya chọrọ m ka m were kwụọ ụgwọ nji ma nke ndị nji ụgwọ onwe onye nji ka m wee kwụọ maka ndọrọndọrọ ọchịchị ndọrọ wee sị ya mba na ihe kagodo mkpa bụ inweta ebe ndị Igbo ga na-anọ na-ekwu ihe gbasara ala Igbo ka mmadụ ga-esi wee bụrụ onye isi ndị Igbo na Lagos steeti ebe nọmba ndị Igbo niile kachasị n'ụwa niile agaghị enwe ebe na-afụ ndị Igbo eji emecha ebe ori na nkwari wee mee sna ejere je gbaa izu ebe ahụ anasa nwa ya gafee bịa jiri ọnwa abụọ ọnwa ịtọ eweta ego ndị na-achị ofu onye were ya tie n'akpa ọ bụrụ na nye befere ego ego karịrị ife ha ya eme n'ọnọ onye bịa ihe na-eme ụlọ gị onye bịa gị na ya ekwuo onye gị nke ị chọrọ itinye n'akpa bịa kọrọ ihe gwere gị mma. Ọmụwa ka a na-akpọ John Ikechukwu oge a bụ ibu mkpọkọta ọkọnyị ọganiigwe a na-anụ ụlọ ya ekewa nwaanyị mgbe were mgbada na-ekirikwa m Precious ọkụ Chukwu Okafọ ọkụ Chineke mere ọdọ na-erepịa
Igbo amaka na ndị ama ama uche ndụkwa ya na-ekirikwa ya ka ana m ekirikwa ya na-enwe ọgụ. Afa m bụ Oge Okoye na-ekilinu ndị ama ama nke Precious Ọkụchukwu Okafọ na-ewetala unu n'oge Igbo amaka maka mụ onwe m nọ ebe a ana m ekilikwu ya aha m emesi biko Igbo amaka jidesie ike. Ọ ga-adị n'izu ụka ọzọ chebiri na anyị ka emesịa.